Ihe m na-atụ igwe bụ onye ọbụla nụrụ maka ọgụ ya gbakwa ọsọ, ọgụ adịrọkwa mma. Ejirikwa ọgụ ya n'aka. Ihe gbasara ọgụ sikwere ike. Ọ bụrụ na ya hụrụ nke Biafra, ya fụkwa nke na-eme na mba dị iche iche. Ọ dị mma ụmụnne m. O nwekwara otu nwanne anyị nwoke onye anyị na-anọ ebe a, anyị ka nọ n'iru Holy Ghost Bus Terminal 1. Ka anyị na ya nwee mkparịta ụka ka anyị mara ebumnuche ya gbasara tata. Nna anyị ekelekwa m. Ana m ekene unu. Moisa, kelee ndị Igbo ndị na-ekiri anyị ma gwakena anyị onye bụ eweliwe. Mụnwa bụ ofu onye na ndị ji ụgbọala were edozi ọnọdụ were n'anya ife Chineke gbọrọ mmadụ okwu, maka a sị na ekere ọrụ eke. Anyị nwabụ ndị eji okporo wee marụ. Anyị na-ebu ndị njem na-esi Enugu na-aga Ọnịcha, esikwa Ọnịcha abịa Enugu. Kedụkwanụ ihe mere okporo ụzọ ji wee tọgbọ chako tata? Kedu ihe na-eme? Dịka m si mata ihe okporo ụzọ ji wee tọgbọ chako taa bụ na a sị na ihe nwata ruru oge ya bụrụ ụsa, and na nwata na-achọ nke ọ dịka ọ gbara ajọ mmadụ, na asị na ịtọgbuo Igbo achịrị na ọ na-ajọ njọ. Anyị lere anya ka obodo anyị si wee dị, anyị na-anya fụ na o nwesịrị ka anyị si afụta onwe anyị, ọ dịka asị na anyị chaghị dịkwazie ka anyị si na ya ayọrọ. So anyị na-anya sị na ebe ọ dị etu a na o nwere etu mmadụ si egosi na ife na-ewuti ya na ihe adọrọzi ya mma n'obi maka ọ na igosiri ndị nọ n'akụ agaghị amata ihe anyị na-eme n'ụbọchị taa, ka anyị gosi mba ụwa na ihe etu anyị wụ South East si wee nọdị, na a na-agụpụ anyị n'oke dịka obodo a Naijiria si wee kwụrụ. O doro ewu do ọkụkọ anya onye ọbụla na-eri nri mara dat na a na-agụpụ ndị Igbo n'oke, maka a sị na ezuo wuo nwaada na ọha awa n'afa. Mana abịa n'obodo a, ọ dịka asị na egburu nwaada n'obodo a, mana o nwere ndị agụpụrụ. So anyị wee na-egosi ya na eme onye ka e mere ibe ya na ọ na-adị ya mma. Ọ mara oke ahụ ruru ndị ọzọ ha na-eweru na-eri, ka enyekwa anyị ka nke anyị ruo anyị aka na o nwere ihe ọzọ anyị na-achọ. N'ọkwara nya ka anyị na-egosi ife a wee sị ka anyị were tata wee na-echetakwa, maka o nwere ụmụnna anyị bụ ụzọ wee gosibe ihe a, mana n'agbanyeghị ka o si wee dị, enweghị ozi ike ijere ya bụ ije n'isi. Ụfọdụ tọrọ n'ụzọ, ụfọdụ ka nọ n'ebe dị iche iche ha ekwesịghị ịnọ kịta, maka ọnọdụ anyị nọ kịta anyị na-ekwu maka ya, ka oke niile ka oke rara ịla ọhịa anyị na-ekwu okwu ya n'obodo ahụ Naijiria. Ọ dị mma. Maazị, dịka a na-ekwu okwu ihe gbasara nnwere onwe Biafra, ụfọdụ ndị Igbo ka na-ekwukwa okwu ihe gbasara emume ntuliaka bụ election na 2027. Kedu n'ime ha abụọ, kedu nke iche na ọ ga-aka wee nyere ndị Igbo aka? Ọ bụ Igbo presidency ka ọ bụ Biafra? A sị na atọba ụtọ si wepụ aghụghọ. Ihe dị na ya bụ na etu o si dị na onye ọbụla chọrọ ka ọ ga-esi dịrị ya na mma, mana a sị agbakọnwa mmiri ọnụ ọgba ụfụfụ. So ọ bụrụ na Igbo gaba presidency, ọ bụrụ na a ga-arapụ ka eme ihe ka o kwesịrị, maka na ọ bụrụ onye na-ebe a ka a na-ekwu maka ya, na ọ bụ ndụ na ya na-akụ na-agwa ya ka ọ ga-esi dị, maka ọ bụrụ ka o si chọ ka ọ ga-esi mee. Ọ bụrụ na Igbo gawa prezidenti, ama na Igbo ga-eme ife ka ọ dị mma, maka Igbo o nwere ụdị amamife Chineke nyere Igbo. Enye ha ohere ka ha mee ihe ka o kwesịrị, ọ dị mma. Maka oke a ka anyị na-azụ anyị ji si na-agbachapụrụ anyị na-akụ, si ebe agbachapụrụ anyị na-akụ kamgbe e kesịrị obodo a nke karịrị 50 na ndị Igbo nọ na-akụ, ka anyị chọbazie nke anyị. Ọ bụrụ na ha ga-anabata anyị ụtọ obi ọma, nyere anyị ohere a, o nwere ihe igbo oke, o nwere ihe ọ dị na ya. Ihe eji akpa oke na akpachapụrụ ndị a na-akụ gụnye ndị a amarịsị ya na ncha bụrụ ofu, mana ọ na-anabata onye ọbụla ma na ncha bụ ofu. So na ọ bụrụ na enye anyị Igbo presidency, rapụ anyị ihe dịka o kwesịrị, ọ dị mma. Akwa na enye anyị ha kwanya bụ mmiri, ha kpụọ anyị ma ebu anyị mmiri, si rapụga anyị ka anyị were oke anyị bụ Biafra anyị na-achọ, ka onye ọbụla nọdụ n'akụkụ nke ya. Ọ dị mma Maazị, daalụkwa. Ma kedụkwa na ekpere ị nwere n'isi ndị niile bụ ụmụafọ Igbo na ụmụafọ Biafra ndị tụfurula ndụ ha kamgbe ebidoro ịzọ nnwere onwe Biafra? Kedu ekpere gị n'isi ha? Ekpere mere n'isi ha bụ na onye ọbụla ji obi ya wee gaa ya bụ njem, wee gbanya bụ ọsọ, wee rụnye bụ ọgụ, were ma ọ ka dị ndụ ugbu a ma ọ nọzi na saịdị nke ọzọ, Chineke agaghị enegharị anya. N'anya nke mmadụ, o nwere ka ọ dịka asị na afọ ọta bụ n'efu, mana ọ bụrụ n'efu. Ọkachasị nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu, onye nke nọ n'ebe ọ nọ kịta maka anyị ncha niile,
ọ jụrụ ihe niile o nwere wee taba afọ maka anyị, mana anyị ụmụnne anyị, ọtụtụ ụmụnne anyị aghọtabara ọnọdụ ọ nọ na ya. Anyị aka na-akpachapụ n'akụ, mana ọ na anyị chere na-eweta ọnọdụ ọ nọ na ya wee kwenye na ihe ọ na-achọ bụ eziokwu, kwuche na anyị ma na eziokwu, kama na anyị na-achọ nke onwe anyị. Ihe a anyị na-achọ ga-ebi ọsịsọ. So anyị na asị na Chineke nwa nke bụ eziokwu, ọ ga-akwụ onye ọbụla ụgwọ ka ọrụ ọma ya si wee dị. Onye na-arụkwanụ nke ọjọọ, ọ ga-eji nke ọjọọ kwụ ya ụgwọ. Okwu aka nwere ikwu. Ọ dị mma, daalụkwa maazị, daalụ maka ịkpanyere anyị kata. Ya mara gị mma. O ọ dị mma, jisi ike ka anyị na-agakwa n'iru. Mụ bụ Eze Stanley, abụ m onye isi agụ. So ekpere ka anyị na-ekpe tata n'isi ndị niile na-agba mbọ ka ihe dị mma na Naịjirịa, dị mma na Biafra. So anyị na-ekpe ekpere tata ka obodo wee sie dị mma, ka obodo wee dị mma ka anyị na-ekpe ekpere tata. Onye ọbụla na-achọ ihe ọma ka ihe ọma ruo ya. Onye na-achọ ihe ọjọọ, biko ya efu ihe ọjọọ ya chewe ihe ọma. Onye bụ ekpere nke mụwa. Ọ dị mma. Nna anyị, ile anya, o nwere ọtụtụ ndị mmadụ, ndị ntorobịa nọ ugbu a na-ahụghị mgbe ahụ a lụrụ ọgụ Biafra. Onye lega anya ga-ama na ebuzi okenye. O gosiri na ị hụrụ ya bụ ọgụ Biafra. Kedu otu ihe ị nwere ike ịgwa anyị mere mgbe ahụ imirikiti ndị mmadụ bụ ndị ọgbọ a na-amaghị? Ihe m na-achọ ịgwa bụ onye ọbụla nụrụ maka ọgụ ya gbakwa ọsọ, ọgụ ya dịrọkwa mma. Ejirikwa ọgụ ya n'aka. Ihe gbasara ọgụ sikwere ike. Ọ gwụrụ na ya n'ihụrọ nke Biafra, ya fụkwa nke na-eme na mba dị iche iche. Ịnụ ọgụ na-emebikwa ọtụtụ ihe. So ya bụ ndụmọdụ na-enye n'ime ya. Ọ dị mma, ma kedụkwana ihe gbasara ọnọdụ ndị Igbo n'obodo Naijiria ugbu a? Maka na ọ dị ka gasị na ihe ndị ahụ niile mere eji wee lụọ ọgụ ahụ na onwebeghị nke emeziri wee ruo ugbu a, na ndị Igbo ka nọkwa n'otu ọnọdụ ahụ ha nọ mgbe ahụ. Kedu ndụmọdụ ị nwere inye ndị Igbo na ọnọdụ dị otu a? Ndụmọdụ bụ na etu nna nna anyị ha si gwa anyị na onye ọbụla emeriri n'agha na onye ejiwe anyị eso ihe. So enwere ihe na-eke na-ekenye ndị Igbo. So anyị na-ayọ Chukwu ka aka ekee oke anyị ebe ọ bụla anyị chabụ ofu obodo, ka anyị ekewa ihe na-eweta na Naịjirịa. Ọ bụla obodo ọ yiri n'isi na be anyị abịa ka na-eke anyị ịkwọrọ, achọ onye were karịa nwanne ebe ọtụtụ ka anyị kwọrọ. Ọ dị mma. Nna anyị, ilekwa anya ugbu a, ị ga-ahụ na ọtụtụ ndị Igbo kwenyere na ọ bụ naanị Biafra ga-eme ka ndụ dịrị ndị Igbo mma, ebe ụfọdụ ndị Igbo ndị ọzọ kwenyere na enye onye Igbo ohere ka ọ chịa Naịjirịa na ndụ ga-adịrị ndị Igbo mma. Dịka isikwa hụ ugbu a na ọtụtụ ndị mmadụ na-agbagharị na-akwado maka ihe emume ntuliaka nke a ga-eme n'afọ na-abịa abịa bụ elekshọn. Ị na-eche na ọ bụ Igbo presidency ga-akabara ndị Igbo uru, ka ọ bụ ihe gbasara nnwere onwe Biafra ka ndị Igbo kwesịrị ịchụwa? Ihe gbasara nke ahụ amara m. Ihe mmadụ bụ onye Chukwu sikwa ka ọ mee ka ọ dị mma ka nna ya Chukwu ka o zitere anyị. Ese ihe gbasara nke ọchịchị anọkeghị nwoke na nke ahụ. Ihe ọbụla ya eme ka ọ dịọrọ ndị Igbo mma, anyị na-ayọ Chukwu ka ọ mee. E na-enye ndị ọzọ ka e na-enye anyị. Ọ bụrụ na anyị na-enye anyị erie ndị ọzọ, ọ bụrụ ọsọ ofu onye rie. Ọ dị mma, ọ dị mma. Kedụkwana ekpere ị nwere n'isi ndị niile bụ ndị gbarala mbọ gbasara ihe nnwere onwe Biafra, ma ndị dị ndụ ma ndị nwụrụla? Kedu ekpere gị n'isi ha? Ekpere mbụ na Chineke ya anọnyere ha. A sị na ebe a bụrụ ebe obibi kpatakpata na ebe obibi ọzọ, Chineke ya echeta ha ya na ize n'igwe. Ọ ya ka nna ya Chukwu. Ise. Ọ dị mma, nna anyị, daalụkwa. Ma ile anya ebe m nọ ugbu a, ekwesịghị iche ka mmadụ gwa gị na ọ bụ ihe ọma ka anyị bụ wee bịa as usual. Gbara m tọch na streeti a. Ọ dị mma, ebe anyị ka nọkwa ugbu a bụ na otu esteti ahụ anyị ka na-ere ala ma na-ere ụlọ, bụ na Tony Frank Estate, nke a makwa dịka Conross Estate, nke nọ na Emene n'ime okpuru ọchịchị Enugu East na steeti Enugu a. Ma ihe anyị ji maka ya wee bịa n'ụtụtụ a bụ ihe ọma gbara abụba. Ejila ebe ọbụla, soro m ka m gosi unu ihe ọma ahụ. Ọ dị mma, unu ahụla ebe anyị batara. Ngwa gbara m tọch n'ime ebe a. Butuo. Nwee ndidi, ọ bụghị ụlọ ka a na-ere. Ọ bụghị ụlọ ka a na-ere, mana ọkwa onye nwe ụlọ a nwee ala anyị chọrọ igosi unu ebe a. Ihe ọ bụla ị chọkwara ịrụ ebe a bụ ebe obibi, ebe gị na ndị be gị ga-ebi, ọ ga-abata ya. Ka m gosi unu ka ya bụ ala si wee dị bụ ebe a.
ya bụ ala na-ere ere bidoro na bikon a ị na-ahụ ebe a bikon a nọ n'akụkụ pila wee gawa soro m na-abịa gawa otu a ọ gara otu a gawa werute na bikon nke a nọ n'akụkụ pila nke a ịghọtara wee sikwa ebe a gbaa ruo n'isi o nwere ike ị ga-ahụtacha ya ebe ahụ ị nọ. Kamera bịa ka ngosi gị ebe ị ga-anọ wee hụtacha ya otu ọ dị. O si n'akụkụ fensị ahụ wee gawa ruo na ukwu unere ahụ nọ n'isi isi ebe a wee gakwa n'aka ekpe otu a wee pụta n'isi ebe a wee garakwa wee pụta na bikon nke a ngosiburu unu mgbe ahụ. Ma otu o si wee dị, ala a ị hụrụ ebe a nọ na 490 something square meter. Echefuola m ụma mara ya na ya bụ 90 something, mana ọ fọrọ nnọọ obere, ọ fọrọ nnọọ ntakịrị ka ya bụ ala ruo one plot. Ya bụ na ihe ọbụla ị chọrọ ịrụ na ya dịka ebe obibi makwa na ụdị ihe yiri ya ga-abata na ya bụ ala. Ma ilekwa n'anya ka ogbe si dị na ogbe akụpeela, ogbe bụzi ogbe na-eme eme, ogbe nọ n'ọkụ. Ịghọtara, ya bụ ala bere ego. Ya bụ ala nọ n'ọnụ ọma. Ọ bụrụ na ị chọrọ inwe ala makwa na ị chọrọ ịrụ ụlọ na ime esteti a bụ Conros Estate ma Tony Frank Estate nke dị na Emene n'ime okpuru ọchịchị Enugu East na steeti Enugu, kpọtụrụ m n'akara ekwentị a nọ n'iru ihe onyonyo ugbu a ka anyị kwuo okwu ya ka ya bụ ala ghọrọ nke gị, ka nduru gị pụọ n'iro ma gosi gị ka ya bụ ala si wee gaa, ma gosikwanụ gị streeti nke nọ n'azụ ebe a. Maka na onye zụrụ ya bụ ala, ebe ọ bụla ị chọrọ itinye ọnụ ụzọ ama gị bụ gate, ị ga-atinye nwu ya ọ n'iru ebe a ka ị chọrọ itinye ya, ọ n'isi junction a ka ị chọrọ itinye ya, ka ọ na streeti nke ọzọ nọ n'azụ ka ị chọrọ itinye ya bụ ọnụ ụzọ ama, ị ga-atinye nwu ya. Soro m ka m gosi gị ka ya bụ ala si wee gaa n'iru ebe a na ya na streeti nke ọzọ na-abịakwanụ. Ọ dị mma, soro m ka m gosi unu ka ya bụ ala si wee gaa ebe a. Biko na aha anyị hụrụ bidoro n'akụkụ pila n'ime wee gawa otu a wee gawa si otu a wee gawa rute n'isi ebe a. Ị na-aghọta? Ma dịka ya bụ ala si wee gaa, ile anya ogologo ebe a, onye ọbụla zụrụ ya ịchọ itinye ọnụ ụzọ ama gị n'iru ebe a bụ na streeti nke a, ị ga-etinye nwu ya. Ịchọkwa na itinye ọnụ ụzọ ama gị, ọnụ ụzọ ama bụ gate maka ndị na-amaghị ya, na iru junction a ị ga-etinye nwu ya. Makwanụ na ị chọrọ ibuchiata ọnụ ụzọ ama gị bụ gate na streeti nke a, ị ga-etinye nwu ya bụ gate na streeti nke a, maka na ya bụ ala gagide wee rute n'isi pila. Ihe a bụ ukwu unere ahụ anyị gosiri unu mgbe anyị ka nọ n'ime. Ịghọtara? Ma ile anya na streeti ebe ya bụ ala nọ, streeti nke a ị afụ ka o si wee baa ọkụ. Streeti mara mma, streeti ebe ndị ma ihe ha na-eme zụrụla ala rụọ ụlọ ma kwabata na ya. Ogbe tipego, ogbe bụzi sara. Ọ bụrụkwa na ọ bụghị ala ka ị chọrọ, ọ bụrụ na ị chọrọ ụlọ arụcharala arụcha, anyị ka nwere ụlọ a nke a na-ere ere ebe a. Mana ihe niile anyị na-etinye aka bụ ihe chara acha. Na-abịa ebe a bụ ụlọ mara ezigbo mma, ụlọ mara mma nke ukwuu. Gbara m tọọchị side a bụ 3 bedroom bungalow nke a kwọrọ aka wee rụọ. Lekwa ebe a, gbara m tọọchị n'akụkụ nke a. Emegbuola m ihe onyonyo. Ọ bụrụ na ị chọrọ ịhụ ime ụlọ a, baa na peji m, ị ga-ahụ ihe onyonyo m meburula n'ime ya bụ ụlọ gosiri ka ime ya si wee maa mma. Maka na onwe ihe ha si ebe aba dị otu a, onye maka ụmụahịa ga-adị. Ya bụ ị chọrọ ịhụ ụmụahịa bụ ime ya, baa na peji a, ị ga-ahụ ime ụlọ ka o si wee dị, ka esi wee rụchaa ya ọcha n'anya, wee chapụ. Ọ dị mma ụmụnne m, echefukwala n'aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe ọbụla ị chọrọ inweta n'aka anyị dịka ala maọbụ ụlọ na steeti Enugu makwanụ steeti ndị ọzọ dị na ala Igbo gbaa gburugburu, kpọtụrụ anyị n'akara ekwentị a na-egosi n'iru ihe onyonyo ugbu a. Anyị ga-ama otu a ga-esi haziri gị ya ka o yi ihe makwanụ ka obi ruo oge ala mgbe e mechara ya.